Ndị ọdịnala ekene m unu, ụmụ ibe, ụmụ Igbo, ekene m unu niile. Anyị bịaziri nwa obere oge taa, mana nsogbu adịrọ. Mana ihe a na-eme karịrị akarị, osikwe na anyị n'aka mago mere ebe a nsogbu akarịa gị ahụ, mana nsogbu adịrọ na anyị apụtasị afọ. Ana m ekenekwa onye ọbụla, kene enu, kene anị, kene ndị na-enene, kene ndị nọkwa n'ụlọ, kene onye ọbụla, ekene afọ, kene nkwụ, kene orie. Mana ihe eji ekene ihe a niile unu kwesịkwara ịma, ma ndị ọcha si ọfọ cardinal point ịma na anị dị ebe ahụ, anị so na the four cardinal point. Ọkwa dị ọmụ kwurie the earth, the air nọ there, the fire nọ there, everything nọ there. So ọ eke orie afọ nkwọ ọ maka anyị soro ya n'Igbo mba nọ ofu ihe ahụ ka ọ bụ. Ekene ikwu, kene ibe, ọ bụ udo na-achị. Kene ụmụazị, kene okenye. Eche m ma akwụkwọ nsọ gwara ụnụ na ọ bụrụ na ụnụ adịghị ka ụmụazị, ụnụ agaghị afọ the kingdom of God. Ụnụ ama ha nwaanyị. Ihe anyị bịara taa bụ ka egbuwara ụnụ ahịa. Ihe mere akwụkwọ nsọ ji si ụnụ na ị ga-adịrịrị ka nwatakịrị wee baa na eze. Enwere ike ajụọ gị isi ya esi ịma, mana a ga-akọwara ụnụ ya, butuo ya ebutuo ka onye ọbụla mara ya. Ihe anyị bịara taa bụ ka anyị butuo ya ebutu. Anyị chọrọ ibutu akụkọ. O nwere akụkọ anyị ji bịa, enwere akụkọ ịnụbeghị ebi sinsi a mụrụ gị, gịnị ya bi mana ịfụbeghị ya. So ihe ọbụla anyị kwuru ebe a, anyị ekwughie ka anyị megide ndị be anyị, onweghị onye anyị kwurie ka anyị megide, mana ihe ọma gbara anyị gburugburu. Ọ bụrụ na ụnụ ga-ama ndị ọcha, enwere the justice, the symbol of justice na ala bekee. Ama m ụnụ ọfụgo ya, nwaanyị ji ihe dịka lampụ n'aka ekpe, n'aka nne o jide sword. That is, o ji justice ebe a jide sword. That is, ime ihe ọma will be rewarded to you. Ime ihe ọjọọ, this sword ga-egbu gị. Justice. Ịghọtago? Nwaanyị ji werezi okpu ogwu dịka okpu Jizọs Kraịst wee tinye n'isi. Ụnụ amaghị ihe ọ bụ. Ihe aha bụ the nature with the sun, with nature which is the woman, the lady, the moon, with the sun, anyanwụ ka ọnya n'isi ihe ahụ. That is na ha nọ accordance. They know the law of karma, ma ndị na-akpọ ya ndị Buddha si ọ karma. Ihe onye metere aka onye wetere, ọ ya bụ da woman ị na-afụ. O ji sword ebe a, ime nature agwọ gị ịba, ime ihe ọma ife ihe ọma, ome mma na mma ya, ome na njọ na njọ ya na ọkwa ndị Igbo kwuru ya n'okwu. Ka anyị bido na ihe mere ndị Igbo anaghị emebe ọfụma bụ ofu mkpụrụ ihe, sọsọ ofu mkpụrụ ihe. Akpuchiri anyị anya. Agwara m na anyị nọ under spells na-echere egwuregwu. Ekpuchiri anyị anya, mana anyị bịaghị ikpughe dị anya, ikpughe dị anya ife ụzọ, and ifu ha ụzọ. From that moment you rise, from that moment you rise ya. Ọkwa ifuru fear, egwu onweghị ihe karịa egwu n'ụwa. Enweghị ike mịa mma ma egbe orughị egwu ọkara, maka egwu bịa ha eji ha na-egwu jide gị. Ịmaghazi nke bụ ihe ọma, ịmaghazi nke bụ ịma nke ị ga-eme ime ọ bụrụ ihe ọjọọ, mana nke ị ga-eme ime ọ bụrụ ihe ọma. No, ịmarọzi ịnọzi na nsogbu, ịnọzi na agbagharị ya. Language is spelling, a na-akpọ ya spell, is magic. Ọ na-control your emotion whether you agree or not. Ọ bụ this simple science here. Ite ọna, o nwere ihe a na-akpọ ite ọna na be anyị. Ite ọna ama m na ọma ya na-ebu ụkwụ ịtọ. Ite ọna na-ebu ụkwụ ịtọ. O nwere onye nwere foto ite ọya, biko ya sendere m ya kịta ka m ma agwa ụnụ ihe. Agwụgo m nke mmọnwụ ụbọchị mbụ, nke a bụ nke ite ọna. Mbọsị ọbụla anyị pụtara ebe anyị egbuwara ụnụ ofu. Ite ọna bụ symbol nna nna gị ha debere gị, mana ị maghị ihe ọ bụ. Ịbụ ore trinity nke ndị ọcha na-akpagharị, trinity. Ndị Igbo debere gị the trinity there, the sun, the moon and the star. Ọ ya bụ okwu ite ọna ite ahụ ịfụrụ. Ite ọna ahụ gbara ndụ bụ the earth. Ite ọha anyị na-afụ the earth with okwu ịtọ, which is the father, mother and child. Ọ bụ ihe dị ebe ahụ, simple as ABCD. Mana unu na-eji esi nri, unu bụ ya kpagharị, unu amaghị ihe ọ bụ. Even nkịta ha ewepụgo dị okwu. O nwezi ndị jizi okwute na-esizi dị nri, ewepụgo dị okwu, ewepụgo okwu ịtọ ahụ ha ma. Some of them ewepụgo dị okwu ịtọ werezie okwute tinye ebe ahụ na-esizi. Even so ndị na-akpụkụzi ụzụ na anaghịzi eti okwu ịtọ ahụ. Ha ama ha na enwere ihe eji wee tie okwu ịtọ ahụ ebe ahụ. Ọ bụ ihe ka ezoro ebe ahụ. Father, mother and child, which is the sun, the moon and the star. Anyị nwa with the star.
moon bụ ọnwa, that is the month, the cycle, and the sun is the seed. Onye nwa ọ bụ na mmiri ezoghị enwe ihe na-epunu, ọ bụrụ na anwụ acha ha enwe ihe na-epunu. Anwụ na-eme ka mmiri zoo ma ọ bụrụ na amụ na ama ha. Anwụ na-amịgo mmiri enu wetukwe ya naanị o wee zoo. So ihe kwuru nke taa bụ anyị akọwara unu the secret ebe nna nna ụnụ ha mana nwere ike ndị mmadụ eburu ọsị ọwụ ka ha na-akpa na chọọchị fada ọsị Holy Ghost holy ọsị ọwụ fada son and the Holy Ghost fire ka ọsị ọwụ Holy Ghost gị ama m ka esi ekpọ datị na-akpọ onweghị meaning ịghọtago. Ọ bụrụ na iche ekiri onweghị isi onweghị ka ga-esi enwe Holy Spirit and father and child nonsense ọbaha uru ịghọtago. And ọsọ na akpọ dia child self, the worst thing bụ na ha akpọrọ ya son, ọ bụrụ child. So ihe ọjọọ na ihe ọma dị within, ọ dị within, ọ dị outside, ọ dị within, ọ dị ebe ahụ. Gwa na-asị ọ na-abịakwa gị sị gị ụgwa gị sị gị nna mee ihe nna eme ihe na ọ na-eme m obi na ọkụ na-ekwu ọ na-eme m obi na-abụ ọkụ na-ekwu ya ọ na-eme gị obi na-abụ. So ọ dependri na emotion ịghọtago. Everything dị ọ dependri the reflection nke na-reflect, and there is law that governs the universe. Ọ ya mere ndị ọcha ji ajụ ụmụazị ha in a positive way because of these repercussions. Yeah, science. Because of the repercussions of the nature. That's why ndị ọcha ji make sure na ha build the institution ga-eme ụmụazị ha in a positive direction so that things will be well. Ndị akwụkwọ nsọ ịma ihe eji ekwu akwụkwọ nsọ ebe ahụ ịma ndebe anyị ha bara n'ime deeply. So anyị si ka isi ebe ahụ ụzọ ahụ ha si wee bakwa wee na-aba because inwekọta wetara this people knowledge otu anyị si wee jide ọgbakpọ ha anya. The light will blind them. The light will blind them. So anyị ga-esikwa ụzọ ụlọ ụka ahụ nwayọọ nwayọọ wee na-ebutu ha. Akwụkwọ nsọ sị gị have to born again to see the kingdom of God. Born again meaning na nwa ọfụ amaghị ihe ọjọọ. Taa ka mma agwụ na ebe Jizọs jere after 7 years. After 8 years Jesus disappear, come back in 33 years. Ndị nwe Bible, ndị na-eje ụka ụnụ agbazi n'ọtụ ụnụ ga-amụta ezigbo ihe ebe a. Taa ka mma agwụ na ebe Jizọs jere ngwụ na Jizọs abụghị mmadụ nọ maka ngụwa ka a na-ekwu okwu ya, mana because of it take it literally ị maghị ihe edere ebe ahụ iburu na-akpagharị. Then akwụkwọ nsọ gwara gị sị gị na nwatakịrị you must be like a child to see the kingdom of God. Simple, your heart agaghị ama ihe ọjọọ. Obi gị agaghị ama ihe ọjọọ to see the kingdom of God. Simple as ABCD. So ijere ụka ijeghị ụka ma obi gị ọma ihe ọjọọ enweghị ebe ị naghị afụ ya. And the kingdom of God a na-ekwu within you. Onweghị n'igwe a na-ekwu no within you. For you to activate the hidden knowledge inside you, you must remove the negative emotion. You must suppress it. Because the positive emotion nọ na wilderness. Agwara na Jesus nọ na wilderness mgbe o ruru 8 years. After 7 years nwatakịrị amara ihe ọjọọ naturally. From 7 years nwatakịrị amara ihe ọjọọ, then ịma ihe na-eme mgbe ahụ mara ihe ọjọọ, the God spirit go inside, go in concealment within the child. The spirit go in concealment within the child. That's why Jesus will disappear. Then after 33 years Jesus reappear. When did Jesus master the life? When it master the life within, then you have to suppress the negative emotion. That is how Jesus reappear in 33 years. Every hidden occultic, whether Freemason or whether Masonic, go and read. 33 degree, become master. In 33 degree, become master. Jesus ji wepụta in 33 years. So ọ bụ ngwa ka a na-ekwu maka ya. So ihe a na-ekwu no ihe eji ekwu maka ihe a na-ekwu ebe a bụ na ọ baghị uru mmadụ ịtụrụ onwe ya asị. Ịghọtago, anyị ma ihe dị n'ime akwụkwọ ahụ mana ị nwere ike ịmara ya, mana anyị na-agwa gị everything dị n'ime akwụkwọ ahụ eji egwu oge wayo, eji eme gị pọpị. Ịghọtago, ihe a na-ekwu about spiritual growth within you yourself, not about this one some sky man somewhere. No, everything is nature, and that's our ancestors put everything together. The interpretation is the problem. That's why we are here to interpret this hidden knowledge. I nwere everything. Mbọsị mma agwa unu enwere ike nkwuo ya ebe ndị mmadụ agbapụ ọsọ. Mbọsị mma agwa unu na ndị Bini all we do ka ha idu mma agwa unu n'ofu ebe ka unu si pụta ụwa, mana because of negative emotion ị gaghị adịa like ịnụ ya anụ sef.
but you gaghị move forward if there is something within. The positive, the knowledge will not come out because all is suppressed, all in concealment. The knowledge is in concealed, in secret, in subconscious. That's why ndị ọcha si asị na you live in conscious, subconscious mind. You got to go because you are sleeping within. You are in a lahola within you. You are sleeping. That's simple as ABCD. That's why when an African move forward because of the new spells on you. They use the spells. Then you go through the spells. That's all. For you to activate the knowledge within you, for you to master the knowledge, you must remove some kind issue. One udo dịrị gị. You got to go. So ihe a na-agwa ndị Bible nweghị onye nwere ike ndị ụka nwere ike iche na ibe anyị abịaghị ebe ikwu ihe anyị bịara bụ ka anyị reactivate the soul of our people. The soul is dead. We come to bring light. Let the light shine. Enwere ike tomorrow if I activate this thing inside you, o nwere ike ọrụzie echi nwere ike ka anyị mma. You might do better than us. Onwe onye bere ebe a sị gị bịa sọrọ ya ka o dube gị ihe abụ freedom fighting. No, this is activating the key, the lost key. Our ancestors were all those knowledge is within, but because of you have been suppressed to fear, and they deny you all this education. In where you don't have it, you don't have access to them. Never. Don't lie to yourself. You don't have them. Then give you Roman alphabet, give you spells for you to read the spells. You are reading spells within your book, within your Bible. Why do you go to university and come out empty? Because you are reading spells. Nothing more, nothing less. You are casting spells. That is nonsense. You are living under magic. The positive emotion is suppressed, is concealed within you. Because of those spells, the thing is sleeping. From 7 years, nwatakịrị amara ihe ọjọọ, and the thing go in spell, go in hidden. And the only go only the person get me activate. Only you, nobody else. That is God within. Ihe bụ ihe ancestors I code chara code na information, but because ị chọrọ iso ndị ọcha, you want to be like them. How can you be like evil? How? You have everything in this life to be success, everything to be success, but you decide just to follow. How can you be follow? They are giving you spells. Hausa is this, Yoruba is that, blah blah blah. This thing makes the thing go more deeper. As you vomit, it goes more deeper. As you vomit, it goes more deeper. Because you scare the spirit away. Holy Spirit is God. So when you vibrate in negative emotion, it goes away. It goes inside concealment, inside deep. So you can never see anything positive. That is simple. It's as simple as ABCD. It's normal. But because you don't understand how things work, maybe now somebody your grandmother is poisoning you, your grandfather is or winchi the arako in our house, arose nka, that's everybody is to blame except you. Everybody is to blame but except you. You see, that is as common as if you understand the science of nature, you become successful. That's simple as ABCD. Because you don't understand. Carrying Bible doesn't take you anywhere. Because the Bible is spells book. If you don't know how to decode it, you are just going the opposite. Because the Bible says everything. If you cannot decode the Bible, you are going to opposite of it. That is the spells in there. Because it will say in Psalm will curse you, Exodus will curse you, and you are doing exactly what Exodus says. So you are using the spells count on yourself automatically without knowing it. You see the trick? Do you see the trick? Because he said, don't do this. If you do this, this will happen to you. And that is exactly what you are doing, and you are casting spells on yourself automatically. Exodus 28, blah, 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 blah. But that is exactly what you are doing. So why do you cast spells on yourself? Why? Can you help? Ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmụọ, ọkwa ekwuru ya ekwu. Ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmụọ. And the worst thing, to make it worst, you are in a mood of commanding. You are commanding. Some people, when they pray, they are commanding words. You are commanding, and you are commanding. You are causing yourself commanding. You command yourself not to be successful. You got to go.
so ihe a na-enwere ike ekwubezi oyibo a na ndị mmadụ asị nwa eji asụ oyibo ka anyị bakwa na Igbo enwere ndị na-anaghị anụ Igbo ebe a. So many people came, they don't understand Igbo. That's why I try to readjust myself. This English, sometimes I have so many things to say in Igbo. English make me, this language, I want to use it for conversation, not to narrative. Agwa okwu ekwuo m n'Igbo onye ọbụla aghọta. Ịmana asụ asị asụrụ nwatakịrị asụsụ echi ịgwa nwatakịrị okwu gwa na asụsụ ya ka ọ ghọta ya ọfụma. Ịghọtara? So Jesus disappeared in 8 years. Ọ bụghị mwa, go and look the book. Go to the Bible and see into the wilderness. Every child, once the child becomes 7 years, ọ mara ihe ọjọọ. Ọ mara tụba asị, nwatakịrị anaghị atụ asị na nwatakịrị. All of a sudden obido tụba asị. Why? Because nature. So the Spirit of God, the Holy Spirit, go in concealment. This is truth. This is truth. So every time mmadụ ga-asịzi gị, where is Jesus from 8 years to reappear in 33 years? Isi ya nọ n'ime gị in concealment. So 33 years, every Masonic, every Freemason in 33 then they graduate. Ọ bụ normal thing. If you understand how to decode, the code is there, but can you decode? That is it. So ndị Igbo nsogbu anyị adịghị too much. Ndị ọcha fightri, white people fight to build this institution, to grow the consciousness of their kid. Whether they kill you in Africa, kill you everywhere, but their generation to come, they are educating them. You see how? Because over here, that is God. That is how God work. Not in prayer. Not in prayer. It's your character that will activate the positive Holy Spirit. It's your character. Ọ bụ your character na activate the Holy Spirit. Ọ bụghị about whether you jere ụka ma ejeghị ụka. No. Nna nna anyị hazoro anyị mmọnwụ si anyị na mmọnwụ bụ mmadụ ikpuchi ihe n'ihu wee na-eme arụ. Anyị eburu mmọnwụ na-akpagharị, anyị amaghị ya na-akọ. Unu ama ha na ndị chief na ndị ichie ya niile na ọ bụ ndị ọjọọ tiri ha. Unu amarọ, ọ bụ mmọnwụ ka a na-akpọ ya. Ọ ya bụ mmọnwụ. Ite ọna bụ dị ụwa. Ucheọsọ ihe ji ụwa mụ na gị na-afụ bụ ụkwụ ịtọ. The sun, the moon and the star. Ọ ha nwa ji ụwa. Ọnwụ na ya anọghị ebe a ma onwe ga-arụ moto. Ewu ọ ga-arụ moto? Atụrụ ọ ga-arụ moto? Mba, ọ dị child rụrụ moto. Whether man or woman is child ka a na-akpọ ya n'English, child. You got to go. So anyị nọ ebe a for purpose. Moon represent the mother. Because ịmụ hakwa na nwa onye ọbụla mụrụ nwa, nwaanyị ọbụla mụrụ nwa ọrụgo mother, the moon. Ọ ihe ọ bụ. Nwoke ọbụla mụrụ nwa ọrụgo father, the son. You got that? So all those things which are fundamentals, ị kwesịrị ịma ya. Ndị Igbo na-ekwu ihe niile n'okwu. Ha na-ekwu everything n'okwu. Ihe niile ha na-ekwu ya n'okwu every day. Ọ bụrụ na ị nweghị ya na-akpọ unity, tolerance, ị gaghị enwe the power of resurrection. Unity, tolerance, there is nothing like resurrection in your mind. Never. Because all from within can spirit na-abịa. Spirit can come from within, ọ bụghị outside, not outside. Never. It's within. So that's Africa na-eti mkpu na ha anaghị emebe ọfụma. Ịghọtago? Enwere so many people, spiritual people na Africa. Ha nọ na position of power. Are they in position of power? The answer is no. So all those people in position of power, all ha na-eme institution. Ndị a bụ ndị ajọ mmụọ jikwara ngwa ọrụ. Ọ dị gị surprise na Africa adịghị mma? Are you surprised? No. Because ndị a bụ ndị ajọ mmụọ jikwara ngwa ọrụ. They are the people bringing the spells. Ọ bụ ha wụ the agent of the spells. All these politicians in Africa, ọ ha wụ the agent of the spells. Ha nwa na-eweta the thing from ndị ọcha na-enye anyị. So ndị ọcha at the end of the day, they hide the karma. The karma will not come to them. Karma will come to us. Because they never kill you. They just give you the mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. The law of cause and effect. Ndị Igbo nwere ya. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ, ha enye gị ya. Ịkọ mkpụrụ ube nwụrụ anwụ abịara gị. Anyị jide our people, compress them, sophisticated them. At the end of the day, amụọ vampires. Yes.
If you degrade a woman, the woman born vampire. That is simple as ABCD. Go to the Arab land, you see them. That nature is, if you know science, you know these things, it's common. So you have to take care of women. Or when you take care of them, they will born vampire for you. Igbo land or them matter. I get it. Just na anya Igbo land or them matter because of what? The condition. We have conditioned these people. At the end of the day, amen. You got to go. So nsogbu anyị nwere ọ dị anyị n'aka ọ bụghị about Yoruba ọ bụ Hausa ọ bụ this ọ bụ Fulani or whatever you call it, I don't care. Anyị enweghị institution ọdịnala adịrọ ọ bụ na ọdịnala dị anyị enwe how to bring people up, how to train people, how to grow people. That is the Jesus in you. Simple as ABCD. Ọ bụghị about some man somewhere. You, it's you. They are talking about you, the consciousness in you disappeared in 8 years and reappeared in 33 years. That is master life or master body life. You have been master the life. Then you subdue the negative emotion. That is how you become Holy Spirit, one with God. Simple as ABCD. But our people, you can never develop like just the way we live. We can never develop. There is no how devil can overshadow God. Nowhere, anywhere, never anywhere. So if you want to live fun, you institute these divine ideas. You make them an institution, make justice. Ọfọ nna nna anyị ha na-ebu ọ ya bụ ihe ọ na-eme ndị mmadụ ndị kọtụ kwucha okwu akụọ n'elu tebụl. That is your first justice. Kama ihe dịzi iche bụ na nke ahụ bụ ọ na-eme ndị lọya bịa enye ha aka azụ onye dịzi innocent adịzie guilty. Mana nke anyị wụ ọfọ nature does not pardon. Anaghị eme aka azụ na nature. If we ruo die nature ọnwụ na ịsịrị asị nature ejide gị anaghị achọ the evidence self. Iruo dị isi na ịsịrị asị ọnwụ na ịsịrị asị eruo dị ọnwụ na ịmakwa onye bụ onye asị o isi na na-ekwu eziokwu nature sị gị nsogbu adịghị jebezie gịnị a ga-ekwuzi ọ ya bụ ọfọ ọ nature. Mana ọfọ nke ndị ọcha ahụ abịa kụọ na tebụl ba o ruo echi kpọọ ya lawyer, the best lawyer in that country, nye 20,000 euro igbu uzi mmadụ igbu ozi emodara. ịghọtago? So ọ bụ ihe dị iche n'ime ya. Nke anyị bụ na you don't pay a na-akwụ ụgwọ because ekweghị na-akwụrụ ụgwọ fọ. Ọ bụrụ na ị na-ekwu eziokwu onye aka ya dị ọcha ha rụchara ha egbu onye aka ya dị ọcha. Never ever in life. Mmadụ jiri mmadụ ogu n'ọfọ a na-ekwu ya everyday. Arụsị kpaa ike egosi ya isi eji wee pịa the law of vibration. Ihe ọ bụ all these things anyị nwere before them came. Anyị nwere law of polarity, tolerance, vibration ọ dịcha. Mana ihe mere bụ na oyibo na-aka anyị mma n'ọnụ. Ịghọtago? So onweghị ihe ọ dịghị too much. Ịghọtara? Nsogbu anyị nwere adịghị ọ bụghị ibu obere ọ bụ obere ọ dị mpempe mana anyị mere understand. Can we subdue the negative emotion to work? Can we subdue the ego, the Satan self? No. I adịghị ready to it. You don't ready to give up the ego. No. So mgbe anyị na-ekwu okwu ọdịnala anyị na-ekwu because anyị macha the whole symbols ndị be anyị na-amara today ha na-use. We know them. Ka anyị ji ekwu maka we know why we say ọdịnala because the same law ị na-use kwe na Europe here ọgwụ onye nwa bụkwa the same law. The institution of where the court of justice we have the law of the land. The law of the land, the law judicial system of governance from the Jewish people. Or from there we then get this thing from us. That is the ordinary I na-ekwu the law of the land. We instituted the law. I nwere the law. We gave the birth to the law. Ordinary gave birth to omenani is the interpretation of the law become omenani. Simple as ABCD. If you make a useless law, you become a useless society or whatever you call it or country. If you make a strong law, you become a strong country. Simple as ABCD. When you hear the dear, you got that? So this is too much. Science is science. Oh, need build an institution for science, for research and technology. You got them. Everything is there. It's on space. Everything is within me and you. When the Indian NACC go there inventing, they never import anything from anywhere. Then go to deeper to research and get them and begin to export them. Nka Igbo know highest Igbo man in this life is billionaire importer. He's a billionaire, but he's an importer. Importer what? Making some other countries rich? Yeah, we billionaire. Oh yeah, we go on. Nonsense. Ikwasi akpari aha onye na-akpari gị. Mmadụ ga-adị mmadụ na-esi mmụọ. Black mean subconscious pump and play. Ọ bụ ihe ọ bụ.
green, yellow is the color. Nothing like white in consciousness. Forget about this bunk of useless people na deceive mad. White is not color. White is transparent. The red, yes, is the conscious mind. The red, that's why the light natural red. Yes, all the carbon burning. You got to go. You are still within God. You put up inner within God. Once you on the light, once you put the sun, then you become, nobody will see your back because you are the subconscious mind. You are the mind of the God. You never is still there, but because you have been concealed within, that's why you are like this. Oh, today because you are concealed. Once you open, activate that God's Holy Spirit in you, you become a wizard. But because of how you use this in the government and not in Africa, how do you have agent? Which are member of these people. I know them. They are members. They are representative. Wolf mmọnwụ ka na-akpọ mmọnwụ, ha bụ mmọnwụ. Mana unu amaghị ihe bụ mmọnwụ. Unu amaghị nọ ndị ahụ n'ebe ahụ bụ mmọnwụ. Unu na ga na-eri na ahụkọ. Ha bụ mmọnwụ. Onye gwa bụ ihe nna gị ha na-agwa gị mmọnwụ. Wolf in a sheep. They are. Gotago. So ọ bụ anyị nwa. Ọdịnala dịrị ha ana. Ọkwa oke amosu ọ natagọ n'afọ gị ọnụ. Nwayọ ka ọ ga-eji na-eje. A sị na nwayọ ka eji na-eje aga n'ogwu. Anaghị ekwuri ya okwu. Ka ihe na-atagbusiri onwe gị. Anaghị eji obi ọjọọ ejebe Chukwu. Obi gị ga-adị ọcha if your mind is clean. Ndị ọcha dị njọ mana ha bụ oke amosu a na-ataghị arụ n'afọ gị ọnụ. Ha maka esi eme ihe ha nidiri ibi ebe a na were ofu nwanne gị mee ya onye otu ha, mee ya onye isi. Ngwọba gị ndị bụ ndị otu ha na ala Igbo ịgbapụ ọsọ. Ngwọba gị ndị bụ ndị otu ha ịgbapụ ọsọ. Isi na ịchọghọzi ihe ọbụla gbasara Igbo sef ije nọdịzie na Abuja maọbụ even na anaghị agbata ya n'ọsọ maka Afrịka niile almost na ha nọ everywhere na Afrịka niile. Chief Justice o ma Justice o ma Chief Village go ọ bụ onye otu ha ka ọ bụcha. Ghọtago? Mana nke a abụghị nke anyị etiwe aka ezigbo nsogbu taa maka ụjọ nwere ike ba ndị mmadụ ahụ. Ghọta? So ihe a na-ekwu bụ ọdịnala. Ihe anyị ji ekwu maka ọdịnala anyị afụchago ihe a niile. Anyị egwuo na mmiri gwuo mmiri nta. Ọgwụ mmiri dị na ngaji ga-eri anyị. Anyị afụchago ya. Mara ebe ihe na-eme anyị si. Anyị wee sị ka anyị gwuo onwe anyị ọrịa ka anyị bara igwe onwe anyị. Anyị gwuo onwe anyị ọrịa. Ọ bụ mụ na gị ka o ji. Onye ji mmadụ naanị ji onwe ya. Mgba nkịtị m ekwughị ya, aka m jikwa onwe m. Ịghọtago? So ihe m na-ekwuri ya bụ ka anyị mara nọ ebe a ka o si eme anyị. Ịghọtara? Ọ bụghị iwu bụ na-adị free before ime ihe na Atiku nwere skuulu. Ndị nwere skuulu na Naịjirịa buru ibu. Ndị nwere skuulu na ala Igbo buru ibu. Ọ bụrụ na ime a local airport na ala Igbo, international airport, Air France their decision will be there. Ọ bụrụ na enwere perfect local airport na ala Igbo, Air France will route their plane to that place. Ha gaa na Lagos eme transit jewe ebe ahụ je daa ebe ahụ. Yes. O akọ na uche ka eji achị ụwa bụ nonsense na akọgịrị. Akọ na uche ka eji achị ụwa. You can only raise a vibration within you. It must all therapy. It's all therapy. All therapy. Holy Spirit you can only raise through a therapy or therapy. And the negative spirit gwakwa therapy kwa. Nke nyere anyị now we are living on. Ndị mmadụ si ọkọs ọ bụghị kọs you're counting spells. That's all. A magic. Because ị nwere cells, ị nwere immune system na ahụ gị. So negative emotion activate immune system. Onwe na amaro, onwe ma science na amara ya. You activate negative emotion. That's all. That's why you reflect the moon, the sin, the you God from Middle East can akpọ ya. The moon God, because moon reflect light. That's why. All depends the inner reflect. If you reflect positive emotion, then you have sense and knowledge to build. But if you reflect negative, you destroy. You become a destroyer. A na-emegheri ka ndị nwụrụ mmanya ọkụ. Ndị ọcha abịa na owu anyị. Look at ụmụ ngwọrọ na owu. Ngwọrọ kemgbọsị ngwọrọ mara ihe. Onye ihe eji ama ata bụrụ isi eji aka ọnụ. Since anyị nọbara n'ụwa, our soul have been developed millions of years. Ọ bụrụ ụmụ ngwọrọ ụnyaahụ. Ụmụ ngwọrọ ụnyaahụ bụzi ndị anyị na-agbaziri odibo. Ịgwa ndị be anyị ọkụ onye meghị excuse. Osi ebe akọrọ chi ebe akọrọ. Onweghị at the end of the day no single meaning. From ejere m seminary school, I'm reading the Bible from A to Z. I know. I want to be God. I want to see God. I want to live with God. Onye ọbụla n'obi gị ma ihe bụ ihe ọjọọ mara ihe bụ ihe ọma. Then what is the need?
onye ọbụla dị ndụ n'ụwa ma ihe bụ ihe ọjọọ mara ihe bụ ihe ọma. You don't lie to yourself. Ịma so ka ihe a na-akọzikwana here. How do we stop this sickness in our land? Common malaria anyị akwụsịghị. Common malaria, we live in sub-Saharan Africa ebe nni na-eme millions of herbs coming from our land. We cannot stop that malaria. Typhoid, we cannot stop. But malaria came from mosquito, everybody know. Then why did you leave that gutter? If you know this. Typhoid come from dirty water. Then why do you dig soccer pit? People brought the same place ki je gwute mmiri na aṅụ. Ka iji aṅụ borehole. Why iji aṅụ ya? Ị na-agwa m na mkpu ha na-asị anyị this boy. Onwe ha ebere ba. Our people na act stupid. Onwe ha ekpọrọ ha stupid. They are acting stupid. Ọ ha na-akpọ ya. Iberibe kwa ọrịa ka ndị ba eso ọrịa. So igbo na-adị ha easily. Ekwu ha maka Biafra onye ọbụla eburu flag na-akpagharị. Ị naghị eche uche. Think. Onye ọbụla like ebi, onye ọbụla bụ onye Igbo love Biafra to the score. Pọta ụgwọ hụpụ onye iberibe pụta na-akọgheri eso rie na-akpagharị. Common sense adịghị common. Anyị na-ezuzugharị ka ndị iberibe. Ka ụdị nonsense ọ dịghị Africa no single place na-arụ. No single place. A na-agwa ha na ha nọ under spell otu na ọ bụ egwuregwu. Ka isi ebe a mbinye otu ndị Igbo nọ. Ama m the secret of this thing. Ama m ihe ndị Igbo representri. Ọgwa na ndị Igbo adịghị mma. Forget Africa. Only one people in Africa is Igbo man. Ọgwụkwara ndị ọzọ bụzi ndị Igbo pụta ha anaghị esoro ndị Igbo. Ọkwa wụ leader. Ndị Igbo ga-elid kwa na Africa. Once you onye Igbo na-akpọ n'okpuru bed. Forget kwa Africa dị mma because ị nwere ike iche because of na Ghana na-emebe ọfụma. No, never. Sun shine from one place. Sun shine from one place every day. Otu ọ dị na mbụ ka ọ dị ugbu a ka ọ ga-adị echi from there. Only na onye Igbo and ọdịnanya a na-ekwu okwu sọsọ onye Igbo na-ekwu ya. No, go to Africa. Ọ bụrụ na ị nwego onye ifuru na-ekwu maka ọdịnanya akpọrọ ya n'Igbo. Ihe na-ekwu ha nwere ike ikpe na their own language. Enweghị ga-ekwe because anyị pamụrụ philosophy inside this ọdịnanya which other African will learn. O take the time. Many people know me. Let go and ask them. Ọ bụghị taa ka m bere atụmatụ. Ọ bụghị taa ka m pa mụbara ya. O tego. Ọ bụghị na akụberiziri taa ọ fili na ọ bụghị taa ka o bidoro. Afrịka bụ ihe eji aya ụka. Ọ ihe eji akọ ọnụ. Mmadụ kwuo asị na-eme ka onye Afrịka ama na isi adịghị gị mma. Ọ sị dara ogbenye ka onye Afrịka ama na nweghị ihe dị mma ya. Yes. Ọsọ gị na-agbagoro Ferrari na New York. Once ịbụ onye Afrịka iwe okooko. Igbo okoko. Ọsọ gị na-agba Ferrari na London. Iburu onye Africa iwe okoko. Ndị ojii na America can never see light unless Africa see light. Unless Africa see light. Ọ bụ na Africa afụghị light, forget onye ojii anywhere in the world, forget. Ma Trinidad and Tobago ebe ọsọkwa anya bụrụ, forget story. We see, anyị na-afụ far, we see. From 100 years time, anyị amaghị ihe nwere ike ime with calculation. Nna anyị ha mere ya because we remain within that lubric. Anyị apụbeghị. Onye ọbụla nọ within that cycle, ọ na-afụ future, ọ na-afụ past because of from the moment you calculate the two. From the memory moment you calculate, you mara ihe ga-eme in future. That's all. It's as ABCD. So ọ bụghị anyị na-art mgbe na-art nonsense my brother. Marakwa abara na nwa ọbụla emụrụ ebe a ọ ka mma ịnwụ ha Naijiria ati na-akpata gị na etoro na-aga maka ebe ọ nọ jọsụ iwere ọwụ iji emesala aka onye ọmahọ anya azụrụ azụ ọmahọ okwu azụrụ sọsọ sayensị ọma bụ nke ndị ọcha nyere ya sọsọ nke ọma bụ nke ndị ọcha nyere ya. So how come onye ọcha found this thing, this energy, this minerals no everywhere, it's everywhere. But ọ ga-atụ plastik si m na ya na-enwe plastik eze nwa plastik industry ka ebe isi weta plastik ahụ o butere import. Ị na-arụ moto kedu ebe i butere iron import na iron juru na ya land, you cannot mind them. Ọ na-arụ phone, ọ na-ebe import ka ọ bụ o gburugburu ogwo. Gịnị ka ị na-eme? Ọ na-atụ phone, ọ na-atụ ahịa ọgwụ, na-atụ ọgwụ, ọ na-atụ ọgwụ, ọ na-azụ ahịa ọgwụ, ọ na-atụ ọgwụ, ọ import o gburu ozu. A na-ekwu ya otu ọ dịka ihe ahụ ndị gị na-abọrọ pụtara ụwa ọsọ unu bara ọsọ ahụ unu na-agba ya unu pụtara ya together. Ọwụ Chukwu
God created you for you to do all those things. Ị na-ada chukwu gha ya naanị iwuo chukwu naanị ịpụta n'ụtụ ikpe ịpụtara ife ikpe ịpụta n'abalị ikpe chukwu ga even chukwu na-ewezi chukwu even enwe mgbe ihe eme ọ bikọta chukwu ahụhụ mmadụ nkịta ọ pụta ọma ga ezigbo aka ntị ọ bikọs na onwe ha aka o ji amụ ụra mana ọ bụrụ na ife ịnọrọ ya nso mgbe ahụ ị na-arịọ ya datịn ị na-arịọ ya ọnwụrụ ọta gị isi onye a nyere gị ihe niile ị chọrọ n'ụwa nye gị minerals nọ n'Afrịka oyi nọ n'Afrịka onweghị ụdị ihe nche ahụ n'Afrịka mmiri ọṅụṅụ mmiri ozuzo anwụ ịpụtakwa ụtọ ụtụhụ gị esi chukwu ka ị chọ ka o mere gị ka ihe ị na-ayọ ya ka o mere gị gịnị ị hapụ ebe a naba ala bekee hapụ ebe a naba ala bekee ị na-achọ green pachọ nke o nyere gị na ebe ahụ ụgwọ ị na-atụ ebe ahụ onwekwaghị green dị ebe ahụ nke ahụ kwasị no pachọ ị hapụ green pachọ jebeda sno pachọ ruo ebe ahụ jebachukwu green pachọ anaghị agbata ya n'ọsọ nwanne mmadụ ọ ka mma ịghọtago anaghị agbata ya n'ọsọ the key furu efe ya chọtago ya we have found the key afụgo the key ịghọtago so onwe ihe ọ bụghị nnukwu ihe ka anyị bido kịta anyị bidoro gboo ịghọtara anyị bido taa bụ gboo onweghị ihe dị n'ime ọ bụghị nnukwu ihe ọ bụrụ na anyị bido ọdịnala otu anyị si ekwu ya na anyị ga-enwe sayensị ga-abụ our kind of our religion ịghọtago because also the religion mean to rebound something to bound something anyị bound ourselves into ọdịnala anyị ga-enwe institution ga-eme ala Igbo ọ bụrụ Japan anaghị ekwu ya ọ bụrụ okwu atụmatụ ka ọ bụrụ Japan hapụ ndị ugwu ịghọtago mmadụ ka ha bụ ọ bụghị mmụọ ọ mmadụ otu isi ewu ume kasị eku ume ọ bụrụ na ha nwere ike iru na position ha nọ today you can pass it why not ịghọtago so ọ bụghị nke a na-agụ ịnọdị n'elu ị na-acha atụ rituo naanị ka mmadụ n'onu gị nọdịle na-ekwugheri rituo naanị zọ ụkwụ naanị ka mmadụ n'onu ka mmadụ ihe na-akọ onwe ka ị ga-esi wee n'ụwa niile ị ga-ebido ịgụọ 1 wee gụọ 2 all 1 bụ the 0 from 0 you start extracting because once you remove from atom any electron from atom it multiplies that is science once you remove electron from atom it multiplies all from 1 you multiply by ya ị na-eme 2 3 4 onweghị mgbe ị ga-anọkọta gụọ 5 gụọ 4 gụọ 2 3 gụọ 3 it's impossible anywhere it never happens that is an illusion it's a flippering you are just flippering just that nothing more nothing less so ndị Igbo ọ kaara anyị mma na anyị ji n'oge chọba ego ojii ịghọtago so even ntị na ka ntinye na Baịbụl achọghị m ije na Baịbụl maka nwere ike ijewe na Baịbụl otu a nwere ike ndị ụka sị ọha ka ị na-agụ mana ọma anọghị maka ị na-azọ ndụ ịghọtago ọ dị ka mgbe a nọ na ọmam ebe ọ dị na Baịbụl echefugo m mgbe a sị ọ bụrụ na emebeghị bifo nke cast ya the first stone ịghọtara so but ya ekwu if you never done it before cast the first stone onye ọbụla agbaba ọsọ ịghọtago so ihe a na-ekwu bụ ihe ga-abara onye ọbụla uru ọ bụrụ na ofu aka m ya ebutere m ihe ọjọọ aka ọtụọ m ya ọfọ kwa ihe akwụkwọ nsọ kwuru ọ bụrụ na ofu aka ya ebutere m ihe ọjọọ ebepụ m ya ọkwa ihe o kwuru ịghọtago so onweghị ọ bụrụ na ndị be anyị ọ bụ igo na-enye ha nsogbu ị nwere ike ije chọọchị ị nwere ike ịwụ pastor nobody holds you ịghọtago but ị ga-eme na interest of your people so that ka the land ghara if that land destroy mụ na ga abụrụ ndị nkịta ya ga-enwezi anị we will not have land again ịghọtago ọ bụrụ na anyị a destroy ya enwezi nke anyị nwere so ị na-aka dị tin iji ụzọ aghụghọ iwekwe na-emekwe nna chukwu ịma na ihe na-eme ịmakwa na ana m achọ ka ndị mmadụ bịakwute gị mana ịmakọna enwekwana ebe ọzọ m nwere ịghọtago ọ ebe a enwezi ebe ọzọ m nwere ma bezi n'eluigwe ma itie gị ọsọ onye nwụrụ anwụ na-eje n'eluigwe and achọbeghị m ịnwụ kịta mere m ebere o mere gị ebere ọ na-anụ ihe chukwu abụghị onye iberibe ọ ma ihe ọ na-eme onye nwasị n'ọnụ gị ihe anyị na-ekwu onye nwa na-ekwu ya mana nke anyị bụ no ọgbado ụkwụ n'aja mba ọ bụghị otu a ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe ọnwụ na unity na heaven unity will be here if there is destruction here destruction will be there simple as ABCD enweghị ihe dị die ọ ka mma ka ndị be anyị chegharịa kwere n'ozi ọma born again you have to repent abụghị na asị na ị ga-echegharị n'okenye no ọ bụghị body the flesh all the mind the spirit ka a na-ekwu you have to be like a child remove the ego suppress the ego and resurrect simple as ABCD ndị be anyị ọfịa ha ahụ nghọta ekwuo maka ọdịnala ha echekwa ma ọ wee ije kaba nzu onwe nsị mba ka nzu ga-eji eme gịnị onye nzu na mmadụ na-akara onwe ya nzu na be mgbe ndị ochie sọsọ ndị na-aka nzu bụ ndị high priest
ndị nze na ọzọ ma ndị isi nchụaja. Nkịta awụzi onye si ebe o si pụta ọtụtụ nzuzu aza ịjụọ ihe o menyere ọkọrọgbada agbada a na-emerụsị ya ọ ihe a ka eji achụ ịjụọzi onye mmadụ si ya na na-ekwu maka omenala ọ sị gị na omenala gị na-ekwa ndị a na-egbu ọkọ na ụzọ ike na-eje ka ije n'ugbo gị ụka eju ebe niile were ọkụkọ dochikwa everywhere. Ekwenụ m anya ọ bụ ihe aka gị ọgwụgwọ ka ebile ga-eje ụmụahịa ọgwụgwọ ka ebile ga-eje ụmụahịa dibịa ọ bụ ndị idiri iji akwụkwọ dọkara adọka ọ bụ ndị mmụọ sị gị jiri akwa mere ndọka mba anyị kwesịrị na-eme ihe ka ndị ma ihe iwuru dibịa idozie echere anyị gị ọfụma ị na-akpara ego onye bụ igwe ọya ya kpata akwụkwọ dị mma chọọ ezigbo akwụkwọ onye bụ igwe ọya ọya ịnọdị mma ọ bụghị ịpụta were efere kụwarasịrị akụwasị debecha ebe niile na-akụgheri mba ụta ka esi eme ọ bụghị ụta ka nna nna anyị ha si wee mee nna nna anyị ha mere eme ya ọfụma anyị macha ihe niile ha mere nwere ike iche na e nwere ebe anyị na-eje ezute ihe no ọkụ ifuru otu anyị nọ amamihe bụ na chi ka o si akwụkwọ ọbụla ị gụrụ ịghọta ya ti ga ahụ nọ n'ime gị agwana gị na ihe onye a na-ekwu ebe a na ihe onye a na-akọwa ịghọta gị ọ bụrụ na ị nọghọ ọ bụrụ na ị mebeghị suppress beghị the ego in you ị gaghị aghọta ihe a na-akọ ebe a unless you suppress the ego until you rise. Ọ ya bụ Jizọs aha na-ekwu na nwere Jizọs ọzọkwa unu afọ na picture ndị ebe a mbụ movie ka ọ bụ don't you see the picture don't you see the video na ọ bụghị the same person na Brad Pitt nwetara nke ọ atịrị Brad Pitt nwetara Jizọs nke ọ atịrị the part o play part there. So nwa anya a na-ekwu maka gị gwa everything about Bible is you from A to Z. But ndị be anyị si na ọbọnwụ kara ha mma echọghị m ụnụ mba onwe ịma na sometimes ịnọdụ na difficult situation everybody abụrụ enemy dị aggressive ijego na zoo fụ agụ unu agụ aha filie na ọ dị threatened just watch ya dị agụ ọ dị aggressive ọ ihe na-eme anyị today I feel like the threatened I become aggressive at the end of the day ka ihe ga-eme agụ aha agba ya egbe agụ aha anwụọ ọ ihe ga-eme anyị mana ọ bụrụ na anyị jiri nwayọ now cool down jee mebe ọdịnala asị m ọdịnala na-aghọta ihe a na-ekọ ọdịnala wụ philosophy. Anyị ga-enwe different path anyị ga-enwe sayensị anyị ga-enwe teknọlọji anyị ga-enwe doctors anyị ga-enwe engineers onye ọbụla na-efolo pati nke ya onye ọbụla efolo pati nke ya onye ọbụla efolo pati nke ya ndị na-achị ọchịchị efolo pati nke ha owuru onda ọdịnala onye ọbụla edobe dị iwu ọdịnala anyị aba uru onye ha na-ekwu maka ọ bụghị ekwu ọdịnala onye chi ka nzu the law will protect you as long as na-eme ihe nsọ anị ịchị ịka ụka the law protect you as long as na-eme ihe nsọ anị na enwere ihe a na-asọ ọkwa perikọ bakwuru ya n'egwu onye mere ihe a na-asọ ọmụmụ kwuru ndị Igbo nwere ihe a na-asọ asọ kịta na-enwezi onye ma ihe Igbo na-asọ onye ma a na-emerụgharị anị ndị ọcha mechara ya ịna ụnụ na-afụ ya nwere lọọ ndị ọcha nwere lọọ ịda iwu ahụ ojide gị ọya bụ nsọ anị mana anyị na ha abụghị ofu nke anyị bụ anyị ma ihe anyị na-eri anyị enye ihe ọ na-eri were nke Chukwu nye Chukwu were nke Siza nye Siza anyị nyere nke ihe anyị na-eri ka anyị nyere ya ịghọtago ọ Chukwu kere ihe niile nọ n'ụwa hapụ ihe a na-akọ God created everything so there was no how God will kill what God created never don't let them deceive you. Chukwu agaghị egbu ihe o kere that is negative emotion in you because it's the two the energy is two because it's polarity is the balance. Ọ bụ na enwe ihe ọma agaghị enwe ihe ọjọọ so ọ bụzi gị nwa you have to control these two emotions you so Chukwu ya ekpoje gị ọkụ mmụọ forever bunkum mean nonsense nwe ihe o mean ọ bụ gị nwa you have the two here God and evil good remove the O ọ bụrụ good remove the D ọ bụrụ devil that's all evil the devil the evil good God the God that's all pump and play enwezi ihe dị dị ụna aghọtago so ọ ka mma na anyị subdue the ego subdue the evil emotion subdue the negative emotion subdue it then the Holy Spirit will rise. Ọdịnala abịago bụ na ọ bịago injinia ndị ọdịnala sayensị ndị ọdịnala political science ndị everything will be coming from ọdịnala. I ga-build a school better than Japan better than Europe because ụbụrụ a ga-eji arụ ya dị ụna dịkwa ready
Are you ready? That is the game. Ọ bụghị anyị nwa. Are you ready? Is ready? Ewepụta ọkụ achị ọcha gị ọcha kpọọ gị anya. That's why eji eme small ka ụnụ na-aghọta ihe a na-akọ. Eburu ụzọ ebutuo gị before ha mebezie. Maka enwere ike achịpụta the information ọcha kpọọ gị anya. The light is so much. Amụọ nwa na-afụ ụzọ mana iwepụta nwa na this halogen tube nwa ahụ ekpo isi straight na oyi nwa ji ekpo isi keke ihe sakpụpụta nwa na this kind of florist halogen tube with 160 wax kpọpụta nwatakịrị after 9 months n'ime afọ iwepụta na that kind of brightness okpuo isi straight ahead. Ụnụ ama na energy na-ekpu mmadụ isi ịma ha na amamihe na-ekpu mmadụ isi. Anyị wepụta knowledge anyị ji hidden knowledge anyị ji ebe ụnụ niile ekpuo isi straight ahead. So cool unu down, nsogbu adịghị. Jụọ na oyi ihe unu na-eme ọbaghị uru ọ ihe ụmụazị is outdated. Ara ka a na-aghọ. Stop ara ị na-aghọ nọdụ anị ji wee zuo ike hapụ ya jukuluo down eji nwayọ. Ụkwụ ka eji achọ ihe furu efu n'abalị. Ụkwụ ka eji achọ ya. Ihe dakpuru n'ime mmiri bụ ụkwụ ka eji achọ ya. Ụkwụ anyị nọ na ọwụwa n'Igbo Afrịka. So mana ihe ndị Igbo na-eme onwe mgbe ị ga-emecha Afrịka niile. No, ọwụ na Igbo build what destiny they will learn. We will write it down and give them. Ka were gụọ akwụkwọ bụrụzi akwụkwọ agụọ ya ka akwụkwọ. Otu anyị si agụ philosophy of ndị Greek, agụọ science of ndị nke nwa, gụọ Aristotle, gụọ Einstein. Otu a ka ha ga-esizi agụ Igbo ọdịnala ka e nwee ike ịbụ mmadụ maka ha agụghị ha bụ mmadụ. Ndị ama ha ihe ndị a na-ebutere mmadụ afọ ọjọọ. Ịghọtago? Ha na-ebutere mmadụ afọ ọjọọ mana nsogbu adịghị na Chukwu nọ n'eluigwe nọdụ n'ụwa nọdụ n'aka ekpe. The cross ahụ na-afụ the four fundamental energy the eke ori afọ nkwọ ọya si ya mebe ihe a ihe ahụ son onye si na ọchọ you knows is your own problem. Ekwu na ọdịnala adịgo na ọdịgo. We have created the institution of ọdịnala because all ani one of the four fundamental element nkeji eji ikeji ani the Lord of hosts onye nwe dị obodo ọbụghị gị nwa. You are cotton man some years enwụọ nke ahụ aga. The spirit go back to the source onye nwe ya bụ Chukwu. The spirit go back to the owner. The body will rot in here. So ọ ka mma na ime ọkụ mmụọ bụ ihe ahụ ebe a ka ọkụ mmụọ dị the condition of the mind. Ịnọdụ ọfụma ịnọ n'eluigwe nwanne ịkpa ịba na akụkọ ịnọ n'ọkụ mmụọ pump and play. So ọ ka mma na unu bịakwara ji n'oge onye marakwa ihe ọ ga-eme n'ọdịnala ya mekwe wepụ aka enwe n'ofe bifo ọwa aka mmadụ. Wepụ aka enwe n'ofe bifo ọwa aka mmadụ. Onye ọbụla nwere company nwe ihe a na-akpọ consumer plan. Consumer plan, if you want a better society you have to build them. Better society you have to build them. Nothing is automatic. Nothing came from heaven. You got to go. So nwe ihe a na-ekwu ebe a education ka anyị na-eme amaghị ihe na-akụ. So ọ ka mma na ndị be anyị ji n'ọwa ekuluo dan aka uluo dan enweghị ihe enweta n'ụwa. Everything you have, everything. Ihe furu n'abalị ụkwụ ka eji achọ ya. Ihe furu na mmiri ụkwụ ka eji achọ ya. Amamihe ka eji eso ụwa. Amamihe maka Chukwu kere ụwa ka ihe niile n'ime ya. Were ike nye gị n'aka. So ọ bụzie na ịdịghị ihe dị mma ya, blame yourself, don't blame God. Blame yourself, don't blame God. There is law of cause and effect. Mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. Mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. Ịghọtago? So anyị enweghị onye ihe anyị nọ ebe a bụ to break the chain. To break the chain, you go, you're free. Once we break the chain, you become a free man. You can be a scientist tomorrow. Ihe ji gị now that condition, that spells. You are living on spells. That's why you are here. If we break the chain of that spells, become somebody. Information eji aeroplane dey ọ juru eju, you cannot see them because that's subdued. You have been subdued not to go there. Until you go there, you see them. How do you go there? Unless we open the key. If we open the key, you go. Okay, everything you eat, you import. Everything you import. All of a sudden, you never expect ị ga-enwe a country like Japan under this philosophy and idea iji. Or he feel it. Ihe a bụ onye malaria na-eme. Malaria, come on malaria. Ịba, ụmụ ụdị ịba na-eme gị na-arụ nrụ ebe ị nọ na paradise. Ya wee ịba.
ya nidere ọgwụ ịba. A na-esi na ahụrụ ama ụtọ nsị, a na-esi na ahụrụ ama ụtọ nsị. Nwa ngwọrọ o ya eje n'ọnwa, how ka e esi eje n'ọnwa with this mentality? Ịma ha na ụbụrụ ka eji arụ rocket. Ịma rocket wụ sayensị, don't you know? Ịma na rocket wụ sayensị, don't you know? A na-ekwute ya n'okwu, a na-emete ya n'omume. Mba, sayensị wụ process, the study of nature. Kedu ihe ịma about nature? Have you studied nature? No. Kedu ihe ịma about nature? No. Ịma ha na this air na-afụ, ị nwere ike ịrụnwu njiri just to take air, pack them. Ịgbaghe gas ọ na-awụfusi, enwere mmiri fụrụ ebe ahụ. Iburu football otu a ọfọrọ anyị arụ, o nwere ihe fụrụ, onwe okwute dị ya n'ime, ọkwa air ka etinyere ebe ahụ. Ọ mmadụ capture the air, store ya, na-eyuzie. Akwa na vulcanizer, o nwere tank eji enwe air, a na-eme import. Ụna ama na air ahụ juru everywhere, air money. Ọhịa ji afọ pọmpụta ya moto air. Iro machine iwere air ijide ya na use mana ya dị eme so many things. All air a na-eji azakubu iro, pressure air a na-eji aza iro, ị na-eme ọ na-afụ ọnụ na-afụpụsị everything in iro. Onweghị nke ụnụ dị mma ya agụụ na ụnụ akọba nonsense. Everything economic development juru gbara okirikiri. Ma okwu osisi ọtasị kpọrọ nkụ eji eme ihe, eji eme ihe niile. Ego gbara ya okirikiri. Pọmpụ dị n'ama nna m, akpịrị akpọ m nkụ. Nwe ndị gụrụ ya n'egwu, nna m na-ere korochi na ịma ya enweghị ọkụ. Ọkwa ihe kwuru. A na-akpọ m ọbịa ga-eri m, agụrụ egbu m. Ọkwa ihe kwuru. O werezie gị ka o ji omechie. Anyị chọrọ ndị ndu, ọ bụghị ndị ọchịchị. Maka ọ ma na ya marọ, ọ chọrọ onye ga-egosi ya ụzọ. Pọmpa, eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Truth is life. Once you biri n'eziokwu, you are free. But you may live on spell, some book given to you by somebody who want to be your leader, who want to be your God. Those people who created God. And as long as you live in that illusion of God, you will be a slave. You will be a slave. Mmadụ nyere gị language. That language become a most high for you. A language, a spell, alphabet, spelling become a most high for you. After you pray, you close with a spell, a name. Anything God gave you, you rejected and take the one. Then you live in the spells. That's simple as ABCD. So nwe ha nkịta agwara m na a ga-egbu ya na nke ọ dịghị nke otu ahụ. O nwere ihe a na-emegasị ka nkụ, kama na ọba na-achụ aja ikpe a na-agba ndị mmụọ. So anyị ji ọfọ jide ogu, anyị ji ọfọ jide ogu. Ndị tiri egwu si ome ihe jidekwa ogu, ome ihe jidekwa ogu. Okwu mana Chukwu ka dibịa agwọ ndị ọja. Ọkwa ihe ị na-ekwuchi anya n'okwu ọ maka na anyị na-atụwazi ya atụwa kịta ọ dịka the Trinity dị n'ala Igbo. Anyị ma about astrology before white man came, we know. I'm about astrology because we have the symbols. You have spells, alphabet, we have symbols. So I have to go the symbols. For the symbols, I am were from us. I were from them. Then took from us because we saw the symbols. Our own is outdated. Their own. Simple as ABCD. But you can't believe because in a joker. You believe when Andocha Chukwu. White man is God. Jesus. Because he can say, and when he had a remoto, I had a bicycle. And when he make it, we came with God. In basket, you took away here and we science chọrọ ịga ha afụ ọ ka gwabonu enweghị ike ọ ga-asị tell us onwe ihe a na-agwụ n'ebe a ọsọ ndị nọ n'ime ọdịnala ga-ama ihe a na-akọ mana mgbe ọrụ bido ụnụ afụ ya with time you see your village village ga na-enwu ọkụ everywhere ọkụ a na-enwu a na-arụ ụzọ ọkwa gọvanọ na-arụ ndị ọdịnala na-arụ ndị ochi na ndị ama agaghị arụrụ gị ụzọ nwe ihe a ga-arụrụ gị ndị a bụ ndị ọgwụ ego nwe ihe abịara ochi anyị bịara nzọpụta we come to save to rescue anyị abịaghị nwe onye anyị si anya anyị ego enye na anyị na-aga enye na anyị don't give us okay na ngwa ka ọ dị leta echi anyị ga-afụkwa na echi na a sị na ekwube ntị anọghị egbupụ isi ha na ntị soro ka ọ dịkwa na echi udo dịrị ụnụ ụmụnne